and the end of ebe na ife no bụ na nke nwadeli ife dị ọra na ụmụagụ ụmụọgari ọba ife dị egwu mekwa n'abalị taa n'abalị ifo taa today bụ Wednesday bụ 18th of January 2023 yes bụ ahịa afọ na Shireen nwaneli gba ọkụ ọ bụrụ na efrat na ọgba ife niile ọkụ ọ bụ ife mwute dịrị nwanne nwoke wona yo enyemaka ka ndị magbata ọsọ enyemaka onye nwere ike na ife mebi ma ife ji okpu iyi na ife mebi so nwanne nweneli kedu ka ife asi eme nwike ịkọwara ndị ọba ka ife asi wee mee akwamozu ekwa na ebe kwesị na njegolo ọgwụ nwa maka arụ mgbu nọ na arụ ka na-eme gosizi ọgwụ esi ka aba na-agụ kevu ka ntụwa ndụ mmanụ wee nata ana m anatazipụtazie n'ebe hall a lot of people na-asị m gbaba ọsọ n'ụlọ gbaba ọsọ na ife eme keta m ife ji eme ebe 9 naanị nke mgbede 9:10 agbalụzie mbata igwe mmadụ a na-agụtara ọnụ duzie a na-agbanyụ ọkụ ndị mmiri na-akwa ndị aja na-ekpo ndị pịa wata na-atụ ndị tilu n'omoti na-akwa ndị wọs mana ụdala kwụ n'ọghọrọ ụdala ọgbakọrọ dara dịbonu oke nke a ụdara mmụọ ọgbakọdo ya ọgbamama okwu agwụ so nwere ife pụta ebe a oke susu ojii ya na mmụọ nke iji ya kwemozu oke ife niile iji eji ife ma oke ite odukwu ebe a so ife na ya ọ bụ enyemaka oke na oke ite ahụ ebe a ego gbakwu ọkụ oke ebe a ka ị na-etinye ego metụgoro ya aka dọkụmentị dị mkpa ma ndị nweta ọfọ awọdụ nweta siga